Wagandi Beluquarano, Ibazucatarano, Ugumba Panigarano, Wagandi Beluquarano, Ibazucatarano, Ugumba Paniela. Chief Solomon Agwene, Onyabu Onyisi Ndi OHANAEZE NDIGBO, Lagos State. Ahọpụtara ya n'ihe dịka afọ anọ gara aga. Tata ọtụtụ nsogbu na akụkọ dị iche iche nọ na-efegharị maka na dịka akụkọ kọrọ ya bụ nwa amadi kama ọ ga-arịtu nye onye ọzọ ọchịchị ka afọ ịnọ o kwesịrị ichi gasịrị. O wee gaa n'ụlọ ikpe nata akwụkwọ ikike n'ụdị na kọtụ agwa ya ya chụkwuo OHANAEZE NDIGBO Lagos State afọ ịnọ. Dịka unu mara na ọ na-adị n'Ugwumba, anyị tinyere isi ka anyị mata onye anyị nwere ike ịmatabe n'ihe gbasara ihe butere ya bụ esemokwu. Ya mere ọ bụrụ na ị sonyere anyị n'ụbọchị tata, ị ga-enwe ike ịghọta maka na dịka Mike Ejeagha kwuru, ọ ikpechakwa ka mkpe. Anyị nọ n'ọnụ ndị na-agbasa ya mgba, ndị na-asị ya mba, na-esi etu ahụ eme na OHANAEZE bụ otu taa na-adị afọ anọ ka onye ọbụla na-achị, enweghị onye na-achịfe afọ anọ bụ ndị chanara achịa. Nụkwa n'ọnụ ya na onwe ya bụ onye gara nata ya bụ akwụkwọ na etu o si nata ya. Ihe dị mkpa bụ na tata na o ji akwụkwọ nke si n'ụlọ ikpe pụta na-ekwu na ọ ka ga-achịkwa OHANAEZE afọ ịnọ. Ọ bụrụ na ị gee ntị, nke a bụ otu vidiyo anyị na-achọghị ime oke editin. Ya bụ na ihe onye ọbụla kwuru pụtara gbam na etu o si kwuo ya na etu o si dewe ihu n'ọnụ mgbe ọ na-ekwu ya. Cha Igbo kwenu rienu nwanu zụanụ. Afa m bụ Chika Okpala, na-akpọkwa m Chief His Royal Wine Powerless, Chief the Honorable Zebrudaya Okorigwe Nwogbo alias 430 MON without EY. Unavuka Ugwumba ibo onyonyo a na-enene na TV na na-ene kwada na na-ene kwada na na-ene kwada. I bụ ndị eze ndị udo na Lagos State. Those region Lagos and title holders. Mbọsị Thursday gara aga ka anyị si nwanne anyị nwoke wụkwa nwa anyị nwoke na nke ọ rụrụ ezugbo maka ihe ndị ọ na-emegasị ka o zuo ike. Ihe ndị ọjọọ na-emegasị anyị sị ya ji ezuo ike wee were ikike wee nye nwanne anyị nwoke bụ Chief Oliver Akubeze ka o duru anyị ka eme elekshọn ka a chọta onye ọzọ tinye n'oche. Ọ ha ji gbakọta. Emere elekshọn n'afọ anọ gara aga na April 12. Ọ bụ nga emere elekshọn. This April 12 bụ mgbe o kwesịrị ịchịcha. Instead of him ijikewe ka ọ kpakọ ọnụ gwa ndị Igbo n'ọrụ ya ezuole, ya gbara aga ụlọ ikpe gaa weta akwụkwọ na ụlọ ikpe nye n'ihe afọ anọ ọzọ nọ n'ihu site taa gaa n'ihu. Ọbịa bụ iwe ndị Igbo. Anyị asị mba na ọ bụ otu akwụkwọ isi nọrọ. Akwụkwọ iwu anyị nsị onye chichara na afọ anọ agaghị achị ọzọ. Mụwachiala mba afọ anọ ka nchịrị. Ọtụtụ ndị ọzọ achịa na afọ anọ ka ha chịrị. Ya nwasizie na ọ ga-achị afọ asatọ. Ndị Igbo asị mba na ọ bụ otu anyị na-eme. Ị gaghị achị anya ndị gwaghị anyị agwa gawa ebe ahụ. Ebe ị gara ebe ahụ ị gwaghị anyị agwa anyị ekweghị. And by that isi na ya ọ ga-achị anyị. Akwụkwọ anyị gbaa ya mkpe si agawa.
nke a na-akpọ impeachment. Oke ahụ sịrị ya na impeachment ahụ ka ọ lawa. O means na ihe ahụ ụlọ ikpe gwara ya enwetịghị isi. Ọ kwụsịla. Yes, sir. Thank you. Yes, anya nwere idea. Ọ bụ naanị ya gara. Ọ naanị ya gara ihe niile. Ọ bụ naanị ya gara ihe niile. Ya nwa kpere onwe ya. Naanị ya gara na court. Naanị ya gara n'ụlọ ikpe. Naanị ya gara n'ụlọ ikpe. Ya nwa agwaghị ọhaneze ọbụla mpụkwara anyị nwa. Naanị ya gara n'ụlọ ikpe gaa weta akwụkwọ ahụ. Si na jọọjị si ya ma ọ bụ onye isi ụlọ ikpe si ya na ọ ga-anọkwu afọ 4 ọzọ. Dịka ndị na-enweghị otu o si bụrụ anya gbanụ nkịtị. Kama mgbe ọ bịazi bịa jiwa anyị gwuo ezi egwu, anyị asị ihe ọ na-ozuole. Biko achịzila anyị. Biko ya nwe chọrọ ịghọta kedu mgbe akwụkwọ onye bụ ụlọ ikpe wetara kedu mgbe o wetara ya? Ọ ihe dịka ọnwa onye gara aga ka o wetara ya dịka izu ahụ o wetara ya bịa gosi anyị ka anyị hụrụ ya. Anyị asị ya na otu isi gaa weta edoghị anya anya. Ị kpọghị anyị gwaghị anyị ọdụ onye ọbụla ị gwara gaa weta ya, anyị achọghị ya, ọ dịghị anyị mma. Obodo họrọ ọbụla na akwụkwọ iwu na-achị ọhaneze na ndị ụlọ ikpe nwere ike. Ihe m chọrọ ka ịghọta bụ ọhaneze ihe a na-achị ya bụ afọ 4. Ọ masị gị gaa gbute ohu lion n'ime ọhịa si na ịkpara ike ihe afọ gị ga-abụ afọ 4. Ndị Igbo ekwereghị ekele, Chineke gọzie gị. Beta ọ bụghị ga-gbute lion 15 gị sizi na a ga-eme ihe a bikos na igburu lion. Anyị anaghị eme otu ahụ. Ọchị juole. Anyị ga-eme elekshọn n'abalị 2 na-abịa abịa. Elekshọn ga-ewetara anyị ndị ọhụrụ ga-achị anyị na Lagos steeti. Mgbe ọ na-achị anyị kwụrụ ya n'azụ. Ọtụtụ oge ka a chọrọ ime nke a na-akpọ impeachment. Anyị sị mba, unu hapụ ya ka ọ chizuo. Ma ọ na-achịta ma ọ naghị achịta. Unu hapụ ya ka ọ chizuo. O ji aka sụọ nwaanyị dị ime n'afọ. Anyị gbara ya nkịtị si ndị ụmụ nwaanyị unu gbara nkịtị. Unu hapụ ya, unu egbule ka ọ chizuo. Ọtụtụ oge ọ chụpụrụ ndị ụmụ okorobịa niile nke a na-akpọ youth wing. Ọ chụpụrụ ụmụ nwaanyị, o nweghị women wing. Ihe a bụ ihe anaghị eme, ihe a bụ abomination na ọhaneze. Mana o mere ya anyị gbaya nkịtị si ya chiri anyị gawa. Ya ọchịchị anyị chụsi afọ 4 chọzi ịga nke 8 anyị si ejikwa anya mana eme ihe ị chọrọ ime. Ọ bụ eziokwu ọma nkwekwame maka na dịka ndị Igbo kwuru okenye adịghị anọ n'ụlọ ewu amụọ n'ogbere. Mana dịka unu ma anyị bụ ndị Igbo, anyị na-ekwenye na onye ọbụla kwesịrị ikwu ọnụ ya, ọbụna onye a na-egbu a na-enye ohere ka okwu ọnụ ya dịka ndị Igbo anyị bụ. Ya mere anyị jiri gakwuru Chief Solomon Ozene ka anyị jụọ ya sị ya, nna m ihe a na-ebodo gị ọ bụ eziokwu? Biko tọ ntị n'ala ka ị nụra danda. Opurobios igwe ejenga. Ndị kpọrọ anyị obodo aka ụgwọ ndị anyị ma na ụmụ niile na-erikọbụ n'okwu afọ nwee otuto atọ na-adazi ya mee ya. Kedu ebe mmiri nọ banye omume? Ha si n'iwe ha bụ na ọ bụrụ na m chọrọ iji ugboro na-abụ na m aka kpọrọ onye ọbụla togeda nsị ha na the court cannot give that judgment that way because na ndị nke ọzọ gị na ha mere agreement ka ha bata ka ebe ha ga-anọ without election. Ị ga-asị sekretarị ka e wee nye onye a sekretarị, onye na-abụ sekretarị hapụ ụmụ sekretarị nawa ka ya sị onye bụ treasurer ya hapụ treasurer. No, only election will define it. Maka ọ bụrụ for me, I wanted to go with the both woman leader onye ọbụla ka anyị gawa agawa n'iru. Mana court cannot do that because gị na mmadụ nwere agreement na ihe abụọ anị nna gị na onye asị ya ga-eke ya abụọ. Ị bịazi esi oke ka gị jidekọta ha nche ịmara ya na-eso okwu. The judgment was na mụ na ha nọ na court and the only way to settle this matter now come away contest because if I have not done so there is no way all those local government of the other fashion will participate to be chairman of any local government.
There is no way another person from somewhere else could have contest for next 4 years. You understand me? And when the court issue was there, I was the only person that I was in. Okay, I'm the only person on the suit. Okay, with local court, I'm the only person who put onion on the suit. Open no one them does on the church as was okay. Now I have one president dying, I just some president dying, such a person not for you. Is it not? You want to question me? Oh, to was able. Now I got a week. It's not none never. So I call you again a girl. Ndị pranye court bụ na Nwodo bịara mee election nke wetere m wee mebie nke ndị ọzọ megoro oge onye na-achị na onye na-achị ọchị ekwesịghị ime election. So ha wee lesie gbasịa fọm ma ndị Enugu wee were ego niile ahụ wee na-abata Enugu wee nye m 1 million naira. Then anyị mee bribe 300 the PA to the president were 300 if not ya menye anyị. But as today anyị enwetago 40 something million. Na form now, selling form, yes. By selling form. So okay, put that one, and it was Nwodo caused the problem. Makane maybe before. I am the 6th president. And then on the national. No. That's like for observation. And you na give one neighbor, Mandiga Chigi. You get a snake to be out and the gachi man. Oh, your neighbor gave me election and the gachi. When you hear me up on the Lagos, the May election. Wood, we watch our Harik, Aka, Napoya, I hope was Rime. We may see and give with them one. We may be in Cobo to you, Nebo, when you can up when you the election. Oh, you be here so good, you put the way court. Mona Mood, wage way court. Ha no kata sebo ndipo mweje court na Nwodo na ha no kana Nwodo no na Enugu no ha nwa no bashu mebe ọ na afọ na onye ha mabọ mwa ha wochi afọ onye ọbụla ka ọ fọzie na anị mwa. So ọ bụ na ha win in the case the executive ha no kwa. Yes, ọ bụ na ha no ya ịma because no ebota emekwara na emotesi we me enwe unilateral decision now say ka hapụzie ndị executive couple of president because only half am bonye dị na akwụkwọ and them abonye even short ndị executive hapụrụ m ya sị na agaghị eji ego ọhaneze na-eme the case no ego. Yes, because m nweta ego and they ego millions in naira and onye kpọtara ya na-eso anyị na bụ Omudo na nka. So when you say the Yamaha about it, basic on now, you want to put the man over, get to put the lawyer over. In short, the last documents age we put in this case, but not cap here. I told you, I told her, sir. Ebe ọbụna ikpe nọ na court. Ha makwara maka ya. Kasị mba na enweghị mgbe ha ma maka ya. Ha chọrọ ime maka ya. Ọ bụrụ na ha ma maka ya, ka ha si eweta ego, ka si na the documents n'aka ya. And the secretary, anyị nchani na-ese je court. I just go court together. I went one time I need from Enugu. I get in the court. In short, come when and Namon. This is my first time I got caught in Nando. Ọ bụ na egburu kewezie eketa ọfụma ka ọ bụ na a ga-asị na ya bụ ihe ga-arachapịọ na emezighị ezi etu esi kwesị ime na ewezuga afọ ịnọ anyị maka na onye ọbụla nke a bụ eziokwu ọtụ na uru afọ nọ n'ịga apụ. Okay, Ohaneze a business venture, ụlọ ahịa. Ọ na-asị anyị bụ ego mgbe ọ na-abata ego ole ka o wetara. O jizi nke ọ na-anọ ya sị na asị enweta 15 million. Ndị na-awashi onweghị onye a na-egbu ego eke ya ọbụla onweghị ha na-eke onwe ya na-eke na ya ọ bụ ichizie ndị obodo ọfụma oge gị zuo inye ohere ọhịa anyị na-ekwu dị a ọwụwa ihe banyere ego niile ọ na-akpata dị a ọ na-erikwa nwe onye Igbo mara n'olu si ya na ị ga-eweta ego ahụ ọ bụghị ego na-ese kama ọwa anyị ukwu ya nwa
ya nwachiri maka ọ na-enweta ego ebe ahụ no doubt ọ na-erikwa ya na nke ya mana o bilivuzi na ebe a ka ọ gara na-akpara ego na-eri tutu ọnwụọ mana mmadụ na ọkpọ otu eche m ọhaneze iri tukwa gị pụọ ọ bụrụ na onye ọzọ ga-abanye n'ụzọ mana akara dị ụtọ ya nwa na-agụrụ anyị ọ na-agụrụ anyị ebe a na mmanụ akara dị ụtọ onye rata ibe ya aratọ ya nọrọ jeja na-aratọ mmanụ akara n'anya ọ ka esi eme ọkwa ya na-asị anyị na enye ndị ebe a enye ndị ebe a so ugbu a ọ chọzi ka enyekwa ndị ebe a ọ ka enyezie naanị ya o jiri eji o ji aka ya mgbe onwe ya ikpe n'ụzọ jiri eji n'ụzọ niile nweta ebe ikpe ga-esi biri ya ya niile achị niile ọ na-atụ onwe ya ka ọ na-atụrụ ya ndị Igbo amarala Igbo mama na ọwa ejiokwu onwe ọnwa ka ọ sị na m tinye ya 15 million ọwachi I can swear with my children ahụrụ m ya anamatazi ya kọt dị mma na ọwụ onye ọjọọ ka edebe nnọkwazi ya nyeze m 15 million ọ na nrọ ka ọ n'ihe ihe niile awachi onye mmiri na-eri ga-achọ onye ndị ọ ga-blackmail ka eche ma ya ọ na-ekwu ọwa eziokwu so onweghị eziokwu nọ n'ọnụ Ogbonna bụ onye ashị kemgbe o ji ashị bido ya jirikwa ashị n'ala n'ime ọ bụrụ na ọ ma ihe ọ gara ewere ugwu nke ọ chịrị achịla mana Ogbonna abanyego na rekọd na as the only person emere impeach na Ọhaneze Lagos steeti ịma o were ego ahụ ọjọọ ahụ n'ala and otu ahụ were aha n'ala na o nwezighị ugwu ọbụla a na-akwanye ndị chịrị achị tutu bifo a ga-akwanyere ya o nwezighị ugwu ahụ ọ bịa ebe anyị na-eme ihe kịta ma etinye editin new executive ọ gaghị anọ n'oche ebe ndị chịrị achị mgbe gara aga nọbụ anyị ga-ekwe ka ọ nọrọ ebe ahụ oge nọ n'oche ebe ndị na-abatịbụ Ọhaneze maka ihe ọ bụla bụ mmebi na ịratụ ose ka ọ bịara ịra o nweghị onye na ya na-eke ego nweghị onye na ya na-eke ego so nke ahụ wachi ọ bụghị about money at all oke jikwara deceive unu mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu ọ na-abụ onye ọbụla nụ etu ose ha da mba ndị nke ọzọ ji achụ ihe ga-agba ha afọ bụ na a na-ekpozi ọ dị ka ebe na-achụ ịga maka onye ọbụla nụrụ etu ọ na-adị etu asị na ọkwa ego dị n'ime ọkwa ebe a si arachapịa m ka a na-achụ ga-eso egoro ndị Igbo yes anọghị m onye na-esogbu okwu bụ onye bịa sị na onye nke a ya nwere ihe na-eje kọt na-enyere onye ego like Femi Amonwuhara who is the president o kwuru ya n'ebe ahụ na-ewere ego wee nye ndị ọzọ 10 million yes wee nye ndị ọzọ nọ ya bụ iwe ya enye ha ya nwa and m manyekwara ya nke m nwere ike inyere ọ na-ajụzi karịa ihe ekwesịrị inye ya nke abụọ ọkpọte mba bụ onye gwara na ọ bụrụ na m achọ ka ya akụsasị ya na m ga-enye ya 15 million nsị ya na 2.3 million nyere ya ka na onye ndị eze na ọkwa na-ese okwu na ọ bụrụ na a ga-enye ndị mmadụ ego ọbụla na ya akpọ ma ndị eze ma ndị ekwuo ya na general meeting ewee nye ha ego na m achọghị inye nke nyere ndị eze oge m na-azụ ọchịchị 2.3 million ya erie naanị enwe onye eze o nyere 1 naira ọ dị ma ekwutoro okwu ihe gbasara 3 million naira every month ekwutoro okwu ego gọọmenti na-enye Ọhaneze asị na ị na-erisi sọ ọ bụrụ ya ịma na ihe mere bụ na ego ọ bụrụ ego ndị Igbo ihe a bụ Samuel jụrụ m sị m ego ole ka m ga-eji na-eme mitin wee sị ya between 2.5 to 3 million wee nye anyị mmadụ eweta dị ego I will remove 1 million naira na nka we go on. Where is the financial secretary? One job. I'm here. Okay, look at the financial secretary. Ha ga-anọ ebe ahụ wee kee dị ego n'onwe ha. Then nna meetings on that meeting for last na Klabaho cost me 490,000. I will give you the detail how I do it. Then sometimes na committee 2 times a month, sometimes once. It's not about that. On na ihe mere nji achọ ọrịa achọ ma bụ na enwere m ndị na-enye m ego like a friends individuals outside. Ọ bụrụ sị gaa and ego ga na-eke ndị mmadụ na ha bịa ndị ga-enye transport ndị ga-enyere aka ha ga-anọ ebe a na somebody asị na enweghị ego n'ụlọ ya ọ bụrụ na ọ ego gị batara enwere ike inye 100,000 or 50,000 and ihe na-akwa ebe a bụ 3 million naira and workers every month. The 2 security they were 3 before, 2 security is 100,000. You can ask them every month. Then it's just NEPA, it's just onye bịara onye ahụ adịghị mma. That's it's not detail about that. All na mụ na-enweta ego nke m bulk
ana m amadụ na ego ahụ bụ ego because I spend more than that. Even minutes nọ ya kpọtara m bịa Ọhaneze enyekwa m ego ahụ na ana m enye ya ka m gwa gị nke eziokwu here ana m enye mmiri nye ya 100,000 na-akwụ ndị echigoro Ọhaneze enyekwa m ya 30%, ana m enye mmiri 400,000 ma gọvanọ ọtụrụ m ụta ego ọ na-ana m every month for 30% of 3 million. Enwegoro etu unu si jụọsi ngwa si mee akaụntụ ọ bụ akaụntụ na-eso okwu maka mgbe ụfọdụ ike ihe na enwegoro etu esi mee akaụntụ chaa. Ọ bụ ebe ahụ kpọmkwem ka m chọrọ ịbata na ya. Ọ chịala afọ anọ ahụ bụ 48 months. Ọ gafeela ya with 2 months which is 50 months. Ihe Lagos gọọmenti na-enye anyị bụ 3 million na-ekwughị okwu. Since ahụ enyewere ya 3 million ahụ o mebeghị akaụntụ. O nwekwe na onye jiri asị ama akaụntụ. Nwoke nwaanyị every month ka a na-enye ya that money. Onwe anybody sibere eme akaụntụ. So nsogbu ya ugbu a bụ dịka nsogbu a pụtara na a ga-asị ya mee akaụntụ. Ọ ihe ọ na-agbara ọsọ. Mana rute ugbu anyị nọ n'ime ya anyị abụghị emere anyị akaụntụ. Mana ọ ya ka eme dị akaụntụ. Mezie. Ọ ga-eme ya from the beginning to the end because otu onye siere ọha eriche mana ha siere otu onye ọ ga-eriche. We have taken up on him and ọ ga-emeriri akaụntụ ahụ. Ọ masị ya bewe akwa, ọ masị ya bewe si na o nyere ndị Igbo niile nọ n'ụwa 2 billion ọ ga-akpọgara ya otu o si nye ya. O nweghị anybody ọ na-enye ego, ọ dịkwa na onye si ya ama akaụntụ mana ugbu ọ ga-eme dị akaụntụ. Ndị eze etinyego aka, ndị elders council tinye aka, ewepụtago ebe dị mma Igbo ga-anọ mee election. Ndị Enugu edekwe n'akwụkwọ dịga ma commissioner of police dịga ka ha mee keshọn na echekọrọ ndị Igbo na Lagos mgbe ha na-eme election. Ana m agwa Igbo niile na ebe ahụ the most peaceful place a ga-anọ mee election. So udo ga-achị ebe ahụ, udo ka mma onye bịa ọtụọ vootu ya oje nọrọ anị agụọ ya ọhụ onye win. So nke a adịgode kpọm. Another one chọrọ itinye bụ na anyị ama mbịa jụwa Solomon ka o si mee ego. Enwe ndị na-abata ha bata ha alụọla agha maka Igbo na-emezi ka ha maziere ka anyị ghara iwetakwa onye dịka dị njọ ka Solomon. Ọhịa Igbo na-agba mbọ ya kịta iwọchị a na-agba mbọ ọba nda nke iweta onye ọ ga-abụ ọ nọrọ Igbo aṅụọ mmiri dobe ọba. Anyị na-ayọ unu biko ndị pres ka unu bịa na-eme ihe onyonyo mgbe a na-eme ya ka unu hụ ka udo ga-esicha. Abati Barracks. Ka m nyekwere ya aka. Udo anyị kwadoro ofe udo. Mana onye bịazi ebe ahụ wuru bụrụ ọgbaghara bịa sị na ya na-abịa inyere Solomon aka. Ihe ọla ị nwetakwara iwere ya maka anyị ama mgba nkịta ka ị bịa dị emewe ọgbaghara atụ ndị Igbo. Anyị na-agwa onye ọbụla bịa n'udo. Delegates bịa n'udo. Ọwụ iwu delegate iwu delegate bịa n'udo. Ịbịa na ọgbaghara ọ gaghị adịrị gị mma. Ị ga-enweta ihe na-eto ha anya ya. Anyị ama mgba nkịtị ka ị bịa mebichaa ihe ndị Igbo na-eme. Ọ ya mere anyị ji pụtachaa n'onwe anyị sị na anyị ga-anọ n'isi ahụ na emere ya n'udo. Ndị uwe ojii ga-anọ nyekwara anyị aka ka udo ahụ gaa nke ọma. Amen. Ọsị na ị ga-eme gịnị ikwu n'ihe na-abụ ọ bụla na ị nwere mmadụ ọ bụ na ị nwere ego. Ọ bụ na ị nwee mmadụ inwe ego isi ga-eme gịnị eme gị ịhụnanya na-abụ iji ofu ehi Igbo eje ahịa na-ara ahụ mana ị nwere ike iji ehi Awụsa 12 ọje ahịa ha na-esoghị nke a gosiri na ndị Igbo abụghị ndị a na-achịma atọ ụkwa. Onye ọbụla jere ịrụ ụlọ chọrọ ibido ịrụ ụlọ bido ụlọ elu adị m eme na ebere ọgbọnwụ ụlọ ala. Nke ọzọ bụ na onye ọbụla na-agbanye na ụmụ ya na-anị ụgwọ ọnwa anịghị ego o ji eje nke a na-akọrọ ngị bụ Ugwumba emere na ebere maka ọnya jee lụọ nwaanyị. Ọ bụrụ na eme ịnụghara nga fada na-azọ na-akwụrụ nwa ụgwọ ọnwa ọ ya eje n'iche fada ọbaba mmadụ chukwubere ka ọ bụ. A sịrị na nwaanyị ọbụla edina n'obute okwu ị mara na akpa anya akpa. Nye ka nna m ji agwa m ezere adị nwa m aza m ọsị ma na-eme n'ala ọ bụ na ute adịghọzi.
kedu ebe a na-enegara anya nkịta maka etu ọ na-adatịgbu ụzọ ugbu ndị Igbo ndị a na-achị anyị na ha abanye 2023 isi onye iberibe nwere ike ịlụ si lekpa mgbe ha gwara gị sị gị na hope ụzọ dị mma na chọọchị na ihe dị ọha nọ na steeti haụs ya abata owe na ihe na kesi o jikwa egbe na-eche na ebe ọ na-achị mana ọ bụrụ ngwongwo ya paakị ibu ya wee gịnị wee na-arapụrụ ya polisi rapụrụ ya ụlọ kwara eziokwu ihe a bụ ignorance ihe ndị bekee na-akpọ ya anaghị adọ nke ha adọ ha mechaa ha ga-anọghachi azụ ada na ha hapụrụ ọhaneze ma achịchị amụbụ na ha na-achị azụ mana enweghị ike ime nke a bikọs na otu ha na-agba mbọ ịtụpụ ya ka nna gbakwa mbọ ka ọ kwụsị ike ọ bụrụ eziokwu onye jụrụ n'isi ya ọ bụ omenala Igbo ọ bụ omenala Igbo ọ bụ omenala Igbo onye jụrụ n'isi ya ọ bụ omenala Igbo ọ dị mma dịka unu hụrụ anyị nyere onye ọbụla ohere ikwu etu o si dị agwagburu m unu si na vidio nke abụghị nke a na-eme oke editing ya mere unu anọ na n'etu o si ada ọhaneze ndị Igbo tata nwere etu ọnọdụ ha dị na Lagos steeti anyị ka ga-ewepụtakwuru na agba nke abụọ nke mmemme a mana ihe anyị na-ayọ bụ biko ndị isi ọhaneze ọkachasị ndị Enugu ụrụ na mgbunu ga-atinye ọnụ ụrụ na mgbunu ga-atinye aka ka a mara na ya bụ ihe ya bụ ọkụ na-enwunu ka ga-emenyụtụ ya udo biko anyị abụghị ụlọ ikpe anyị abụghịkwanụ ndị ọka iwu mana anyị mara na ihe ọbụla dị mma kwesịrị ka eme ya ọfụma anyị na-ayọ biko ka ya bụ ọkụ dajụọ ndị a nwetara mma a ga-egbu biko onye ọbụla wetuo mma butuo unu maka na agha nwanne na nwanne ihe a na-emekwana bụ ijere Igbo ozi ya mere ọ bụrụ na ị na-ejere Igbo ozi asị gị na ozuo na biko nụ ọ bụkwana na ị na-ejere Igbo ozi enwere etu nwanne gị si mejọọ gị biko gbagharụ aha mbụ Mike Onovo onye isi Ugwumba TV enwe na-asị ọ bụrụ na e nwere atụmatụ ma ọ bụ aro ị chọrọ itinye etu a ga-esi mee ihe ọ dị mma ị chọghị izi site n'aka anyị na-asị gị kpọọ n'akara ekwentị 08034714708 ọzọkwa 08034714708 dịka m kwuru nke a bụ agba nke mbụ cherekwa aka ụrọ nke tọrọbịa tii maka na anyị ga-esogide ya n'eziokwu tutu anyị ahụ na-eme ihe ekpere n'ikpe n'ezi omume ma ọ bụrụ ndị ụka anyị ndị Anglican ka emesịanụ